Ofe nro pụrụ iche ka a chịkwabara n'ụlọ ụka ga-enwegasịrị n'Awka yana gbaa gburugburu n'imerube emume ụbọchị Wenezdee igbu ntụ n'iru a na-akpọ Ash Wednesday nke dabakọkwazịrị na emume Valentine. Enwere nwegharị nke uwe a na-eti n'ụlọ ụka yana mgbanwe ihe ndị a na-atọ n'ọkpọga iji wee gosipụta n'oge a bụ mmalite Lent, oge ndị otu Kraist ji enwe ntụgharị uche ma lebanye anya na nzọụkwụ nke Kraist bụ onye buru ọnụ ma kpee ekpere mkpụrụ ụbọchị 40 nke eji egosipụta mmalite oge Lent. Amaka Okoye ga-akọtọpụ akụkọ a. Na Cathedral Church of St. Faith Awka ka ndị ụkọchukwu na-agba ụkọ na okpuru Awka Diocese na nwunye ha bụ ndị jupụtara ebe onye Archbishop Ecclesiastical Province nke Niger bụ Most Reverend Alexander Ibezim nọ n'isi ya bụ ụka, ebe ọ gara n'iru ma gosi ha otu ha ga-esi wee na-agba ụkọ ka ha wee bụrụ ndị nke ije ozi ha na-aga n'iru ma kwụrụ chinchin. Mgbe ọ na-ekwuzi okwu n'ozi ọma ya ka Most Reverend Ibezim, onye nke bụkwazi bishọp nke Awka Diocese, siri na oge ugbu a bụ mgbe mmadụ na-ajụ ma nanarị onwe ya ihe dị iche iche na-enye ya obi ụtọ iji wee chọọ iru Chineke. N'otu aka ahụ ka onye bishọp Methodist Church Nigeria Diocese nke Awka bụ Right Reverend Onyekachi Nwakamma n'okwuchukwu ya sịrị na taa bụ ụka ntụ bụ oge mmadụ kwesịrị iji wee kwado onwe ya ma were onwe ya nye n'aka Chineke, ibi ndụ nke ahụ na-egosi na Chineke bụ onye atụkwasịrị obi. Na otu aka ahụ kwa na Divine Mercy Chaplaincy Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital Amaku Awka ka onye chaplain bụ Reverend Father Michael Kins Okpala siri na kwa arọ na oge dịka oge a na-erotere ha na ha bụkwanụ ntụ anọ bụkwanụ na ntụ ka ha ga-alaghachi itezi ntụ n'iru ndị na-eso ụzọ Kraịst na inyezi oriri nsọ bụ ihe pụtara ihe na ụka ahụ emerubere. Abụ m Amaka Okoye maka akụkọ ụwa ABS.